Ihe anyị nwere na mgbakọ na mwepụ nke tata bụ ịchọta ihe x bụ na bekee asị finding the value of x. Nke mbụ anyị nwere otu n'ime abụọ ga-enye gị x n'ime asatọ. Anyị mee nke ndị bekee kpọ cross multiplication. Abụọ ụzọ x ga-enye gị otu n'ụzọ asatọ. Abụọ ụzọ x ga-enye anyị abụọ, anyị dee ya x n'akụkụ ya. Otu ụzọ asatọ ga-enye anyị asatọ. Anyị ga-eji ihe nọ n'akụkụ x wee kee ụzọ n'abụ, aka nri na aka ekpe anyị. Abụọ kee abụọ, anyị nweta otu. Ejiri abụọ kee asatọ, anyị nweta anọ. X anyị bụ anọ. Nke abụọ, abụọ n'ime isii ga-enye gị x n'ime iri na abụọ. Isii n'ụzọ x ga-enye gị abụọ n'ụzọ iri na abụọ. Isii n'ụzọ x ga-enye anyị isii, anyị dee x n'akụkụ ya. Ọ ga-enye anyị abụọ n'ụzọ iri na abụọ ga-enye anyị iri abụọ na anọ. Anyị ga-eji ihe anyị nọ n'akụkụ x kee aka nri na aka ekpe. Isii kee isii, isii kee isii, anyị nweta otu. Iri abụọ na anọ, ejiri isii kee ya, anyị nweta anọ. Ihe anyị nwetara na x anyị bụ anọ. Nke atọ, abụọ n'ime atọ ga-enye gị x n'ime iri na otu. Iri na abụọ, anyị mekwa nke ndị bekee kpọrọ cross multiplication. Atọ ugboro x ga-enye gị abụọ ugboro iri na abụọ. Anyị depụta atọ anyị dee x n'akụkụ ya. Abụọ ugboro iri na abụọ ga-enye gị iri abụọ na anọ. Anyị ga-eji ihe nọ n'akụkụ x wee kee aka nri na aka ekpe. Atọ kee atọ, anyị nweta otu. Iri abụọ na anọ, ejiri atọ kee ya, anyị nweta asatọ. Ihe anyị nwetara na x anyị bụ asatọ. Daalụnụ.